Wepụ aka gị, wepụ akwa ị chọrọ ibupụtara gị nga. Akwa mma m ka anyị yi. Bishop, good Nwa mbụ afternoon. gị bịa ebe a. Yes, sir. Ee? Yes, Clean screen phone gị. Were akwa clean ya. Were akwa clean ya. Ị dị afọ ole? 26. Dewe phone a n'ala ga ebili ọtọ ga ele azụ. Ana m ahụ gị ọfụma. Dewe ebe m ga-ahụ gị ọfụma. Were phone ahụ dewe n'ọnụ door gị ga the other side ga kwụrụ ebe ahụ ihe na-abata. How you liking this phone? Asị gị tọdụọ, asị gị tọdụọ, m sị gị kwụrụ kwụrụ kwụrụ. Ụkwụ. Come closer, come closer. Nọrọ nga. Come closer. They are too small. Ihe ewe ụkwụ. Go back, go back, go back. O bupụta ụwa. Gbanyụọ that radio nọ there. Gbanyụọ that music. Kale, abeg off that thing. Reduce your volume. Gbanyụọ the music, gbanyụọ ya. Agbanyụgo m ya, agbanyụgo m ya. Tọnụ azụ. Onye ahụ na-achọ ịgbanyụ that thing, ana m anụ ụda ihe egwu kuga dị ya. My sister, next time. Wepụ aka n'ọnụ gị otu yiri coat of arm mebiri adọkara adọka nọ na Naịjirịa. Wepụ aka n'ọnụ gị. Ị na ị ka na-emekwa eko otu ịkpaba mana ihu nnọọ ka coat of arm Naịjirịa ị bịara nga were aka kwere m n'ọnụ. Yipụ ihe ahụ i yi n'isi. Come come here, abịa m bịa bịa takụcha eze. Yipụ that thing i yi n'isi. Yipụ part ahụ ị gara ga so n'isi gị bịa nga bịa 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 mkpụrụ m ege. Dezie isi isi gị ahụ ọfụma. Dezie isi gị ahụ ọfụma. Na-ekpe ihu ya dị nnọọ ka onye akụrụ 2 by 2 ga-ewerekwa wig mere gị ihu eyie coat of arm Nigeria bịa kpa ihe. Unu a na-ama otu unu na-adị ma unu jikecha like this. Natural a na ịdị na ịmasị ka look to dị younger. Enwere ka agụwa gị na-agụ gị 30 ga-ekpuru weavon bịa yi onye 55 45 ma ahụ eze gị ma ahụ eze gị a na-ekwu ga na-achị get out of this place nwa gị ka bring my account. Madam, why are you putting on glasses? Remove that glasses from your eye. Cool down, cool down, Bishop. Cool Remove down. that glasses again like m cool Cool down. down. Ị na-abaka mba too much. Cool down. Asị gị damn you collabo. Damn you. Bịa nga bịa bịa Damn gwa m you. sị mbaga collabo. Damn Damn you. you chere ise. Damn you. Eh? Since abịa m ebe a with iwe, since anyị mechara m interview ahụ ị na-akpọ m collabo collabo, o nweghịzi nwoke chọrọ ịtụpụ m ọnụ ịsị ha na na mma akụ ihe na mma akụ nwoke ihe since a ụmụ nwoke niile na-agba ọsọ. Tele Rosanna elekewo mkpọga gị collabo ọwụ collabo. Ịkpọrọ ịsị na m bụ collabo kpọcha m collabo, o nweghịzi nwoke nwe na-atụpụrụzi m ọnụ ha niile na-agbazi ọsọ na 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 mma akụ ihe. Achọrọ m ibido na gị, achọrọ m ibido na gị ya gụnwa kụọ gị ezigbote ihe ọ bụrụ na ime m interview ọfụma kpọọ m di. Collabo ise. Na mụ ya ebido na gị o na m enwe m single bone na anọ na ime bido na gị ịkpọ m di mbido na gị nkụcha gị ihe ịkpọ m di by force. Ele ebe isi akụkwara m ihe kwe n'ọfa. Nnọzi efe a nkọ nnọzi efe a mma batazi abata abi. Na-akpọ m collabo. Ota that girl, damn you, ota that girl Damn na-enwe you, damn you, damn you, damn you. Ịkwa maka mkpọrọ gị collabo ka ị ga-atezi lipstick ka ị ghara iyi collabo. Ị ka yiri Onweghị collabo. onweghị ihe Ị m ka sịrị yiri n'ọnụ. collabo. Onwe collabo. Na-eweta m list. Mozi Enwe m. pool ga-agba gị n'otele. Collabo. Ekwe isi ya. Gbachi isi Amokachi, Daniel Amokachi bịara nga bịa bịa bịa. Damn you. Oga Bishop. If you are not ready, get back to them here. Chineke agba gị ọkụ. No, I'm ready. I just want to set my Don't come here, camera. gị bịa nga etiri m hee. Sorry, sorry. I'm Itinye sorry. kwere na onye ọnụ ụlọ ekwensu ka ị bịara. Well, Achọ m that laughter from you. Tewe phone ahụ n'ala gabili ọtọ ka ị last. okay, check me. Nwaanyị a yiri onye emeghe akamụ. Tewe phone n'ala gabili ọtọ ka ị last. Lekpa ọ dị nnọọ ka ndị na-aya akamụ. Yes, m hụ ọchị from you, I bring you down. You think I'm joking here? Dewe phone ahụ n'ala ma ahụ kwụ ọfụma Chineke agba gị ọkụ. Oh, yeah, EHA, because my code is not good. Let me try and do it. Let me drop it on the ground. Sorry. I'm fine. Ọga ka ị bịara asụ gị English. Sorry, Nwa let me. bingo nọ na ngwa road kọwa ahịa ọhụrụ. Ị bịara nga bịa asụ gị English. Na-enwebe ebe ị gara. Esụ gị English pi ewere ihe eji akụwa na shop ma na palọ unu. Chineke agba gị ọkụ na-enwe POP nọ dị ya. Es, tọkụ mara afọ bịa dejie this thing ọfụma dejie phone ọfụma. Tọkụ mara afọ bịa dejie phone ọfụma Chineke agba gị ọkụ. Ekpe ọ dị nnọọ ka ndị nwere ọta ọta ebe a na-aṅụ iyi na n'ụlọ ha. Come closer, come closer. Kwụsị nga ahụ. Ha anọghị n'afọ wa otu buru. Mgbe enwe m otu bụ. Ee, elee eme n'afọ gị ji efughe like this? Mgbe enwere m afọ. Ị nwere afọ. Ee, m na-eri oke Dọtụ nri. onye ka gị ahụ, dọtụtụ onye ka gị ahụ, dọrọ. Bring down your nigga. Asị gị ji m afọ gị Chineke agba gị ọkụ. Bring down your nigga nwa bingo. Bịara nga bịa ejighị m afọ gị afọ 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 gị pụtawara ugbu a nga na-amụbe nwa. Ị nwere afọ. Icha nwunye ndị rụga na block industry. Aya, tọn azụ, tọn azụ. Wepụ ntụtụ gị ahụ, wepụ ntụtụ gị ahụ. Look at. Look at. Iji na ọja wee yiri nịka nịka ga-agbachima gị ike ma ị gachata. Lewe anya front, lewe anya front nwa bingo. Lewe anya front. Lewe anya front. Lewe anya front. Look, look front. Wait, wait. Let me do my phone well. Look front. Look front nwa bingo. Look front Chineke agba gị ọkụ. I say look front, damn you Chineke agba gị ọkụ lewe front. Ke lewe anya front o. Telege eyiri look at it. Telege eyicha were nke sisa nye sisa. Get out of this place. You think I'm joking here? Very shaky. Get out of this place, nwa bingo. Good afternoon. Ace, ace, akụchirete ahụ na big focus. Achọm that thought from you. Okay. Asị m achọm that thought from you, nwunye na-atị. Achọm that thought from you. Okay. Good afternoon. Ekpe ihu ya dị nnọọ ka signboard nga ndị ashawo na-anọ. Ace, achọm that thought from you. Wepụ aka n'ihu ihu gị. Ịchọọchị here na may I bring you down here. Okay, chọrọ ịchịwa ọchị. Ngwa start laughing. Start laughing na since you don't want to interview. Oya start laughing. Enyi m echeghị ọchị ahụ here now, eh? Ma echeghị ọchị ahụ here na ihe m ga-eme gị, ihe m ga-eme gị, ma echeghị ọchị ahụ here na, eh? Egbe eluigwe ga-agba here. Bishop, achọrọ m ịchị ọchị. Adị m mba, adị m achịzi ọchị. How are you? Keki a block na mụ na. That my friend onye wụ, how are you? You think I'm Bishop, good evening, sir. Mgbe ị ga-agba esh lanya lanya otu yiri lanya otu yiri akpa ụmụ otu yiri akpa ụmụ bọyị na-eji ebulara ọga ha ahịa. Gbanyụọ egwu ọbụla ma TV ọbụla mekara noise dị ya. Gbanyụọ ihe ọbụla wee egwu ma TV ọbụla dị on dị ya ga-egbe gị ọkụ na. Good evening, sir. Come on, jide ekele gị, jide ekele. Remove that thing iyi n'isi. Remove that thing. Ị bịara nga akele onye nwoke ikele gị ya. Remove your hand, remove your hand. Aya, gwara aka hichaa ihe i tere n'ọnụ. Hichaa ya, hichaa ya, hichaa ya, hichaa ya, hichaa ya. Aya, dewe kamera n'ala ka ebili ọtọ ka ịla m azụ. Dewe kamera n'ala. Ụnụ bịa nga bịa kpasu m okwu unnecessarily. A sị gị dewe kamera n'ala ka ịla azụ. Achọrọ m ị na-ahụ ụkwụ gị, chọọ ị na-ahụ ọbụ ụkwụ gị. Aga m ahụkwa ihu gị. Ọ wetara ihu ebe isi anyụ amamịrị ka m bịara ga bịa ile. Laa azụ. Chineke agbaghị ọkụ ma ahụ ihu gị ọfụma. Chineke agbaghị ọkụ nwa bingo. Ka were kamera gbagha nga isi anyụ amamịrị m nlekiri ime. Bịara nga bịa isi m ihu otere nga isi anyụ amamịrị m lekiri ime. For inside room here. Okay, life for you deny it. Hello. Good. Good afternoon. Hello, sir. Good afternoon. Ọ ya were aka tụpụwa that thing itiri na ya, tụpụ ya. Ife a bụ lash extension. I Mmasị say remove that thing now. Remove it now. Sir, ife a bụ lash extension, mma mwepụ ya. Like mwepụ ya, the thing ga-emerụ m ahụ n'anya. Eleghị na ebe bishop. Mwepụ ya, the thing ga-emerụ m ahụ n'anya. See the share of voice. Is this TikTok live? Oh, Mwepụ the thing ga-emerụ m ahụ n'anya. Ọ lash extension. Iji agba akwụla? Mba o. Isi iji agba akwụla? Ee. Ha? Mba, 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 mba. Ana m agba akwụna. Achọ m that touch from you again. Okay, sorry, sir. Dewe phone na na gị, bili ọtọ gị laa azụ. Ana achọ m ka idewe ebe m ga na-ahụ ihu gị ọfụma. Okay, nsogbu adịrọ. See the more of this one na TikTok. I don't know him on social media. Chere ka m bịa. Wetin dey? He say wan see me. Make I wear wig sef. With akwa mama anyị ji. Ị na-afụ m kịta? Chere ka m kpụrụ wig ka mma mma n'anya. Esh, iyiri wig here ma ma mepụta gị awara ya gba. Come on, leave that thing there. Okay, sir. Dewe kamera n'ala gị laa azụ ọfụma. Nwa bingo, ịbịa iyi which wig? Na so the last thing tell me. Dewe kamera n'ala ma ahụ ụkwụ gị. Go back well well. Go back well well. Hapụ kamera ahụ ebe ahụ kpara shakeleke. Hapụ kamera ahụ dị a gị laa azụ ọfụma. The way I don't see na the way you eba. The way you eba. Why you take join this one? Ị na-afụ m? Oh God, negodo na ha. Saa akwa anyị adịghị mma na ahụ. Eyi m akwa my mom. Hey, shakeleke, laa azụ ọfụma. Keep your hand straight. Say your sister pụọ there. Abeg, no, no, no disturb me. Abeg, what's wrong? Hapụ aka gị, wepụ akwa ị chọrọ ibupụtara gị nga. Akwa mma m ka anyị yi. Ọ ya ga-achịga mma gị akwa ya. Nwa bingo.